Ka ndị Eskimo. Apa. Nke na-eme. Nke ime. Ọkpụ isi nyere akụkọ. Ọkpụ isi, kedu story i nyere about my lord? And ịmarọ the connection. Ọmọ na ịdị close. Gị bịa na Bịa akọrọ m bịa were ya gburu akọrọ m mgbarị ya. akọrọ m my lord. Asị gị, ọ sị m nsị ya na ịbịa kịta ka mụ na isoro nata. Ọ sị m nna nna m eshutgo nsị ọ kpọrọ m na Queens m bịa ka anyị hụ ebe a. Ọ bụrụ ihe egwu a mụ hapụgodu maka ọrụ ihe nọ na-akọ since. Onye ọzọ m kọrọ agwụna na ejidere Ya ya. na o Na ị gara tego- hook up n'abalị. Afụgo chief. Anyị fụrụ ya n'abalị ebe o guzo. Ọ fụ m n'ụzọ na ha na-ajụ m. Ma ọ bụrụ na Ọ guzo, anyị ọ gbafere bụrụ ya. mgbe mmadụ gwara m na ị na-eme hook up, chọ na-egwu. Anyị atọ nọ azụ si ya, "Nne, how much, oh, for day break?" Ọ chọrọ ikwu 50,000, lezi anya fụ odumeje wee kụja gị gị na hook up. Asị m gị, birthday m ka m na-aga, o nwere sị m ka o take m out that night. N'abalị ebe 12 abalị ka eji ọ ya unu hook up. 10 10. Ọ ya hook up. Ọ bụrụ Mana ị chọrọ hook up. Imagine, guess what? Onye bịaziri, onye chọrọ ite kpọkpọ kpọkọ kpọkirikpo. Onye chọziri ịkpọ. Ọ ya wụ onye take gị out ahụ. Ya na akpọda gị. Ịma mgbe anyị mụvụrụ mkpọkọsị ihu bi that nsị ya na chief. Oh, chief, don't avoid me. I for catch am today. If I no go. Mana ihe niile na-akọ bụ gị ịkọsa anyị isi na ije hook up n'abalị. 50,000. Na ịdịkwa obere cheap na. I'm telling you. Nna, come, lekwe ndị a, ndị chọga ndị for this night. Now, do you know, I was so happy when I found out about this environment and things that they are doing here. My tummy will go back this time. Yes, sir. A na-ana afọ. Anyị na-eme afọ, a na-ebupụta ike. I'm so Onye anyị happy. arụfụ ebe a, onye anọba, anyị ga-agbatị, ị ga-ahụ ya. Nwunye egbu mmadụ. Anyị ga-agbatị onye a na etinye na stretcher na were nkọ, anyị ga-akụgide ya ewu, a ga-akụgbu n'afọ gị ka ha ga-emebi ya onye ọkụkọ kpim. Eche m na amị amị. Mmiri ike ala ụmụaka amị ya, ihe ndị akụ amị ya makwara ihe a na-akọ, a ga-akụ osisi a na-azọgbu nzọgbu nzọgbu ehi. Ya na ike bụrụkwa ụdị nke Miss Koi Koi a. Ntị na-amaka ya ahụ, eji m aka m hụcha ihu ka m si Ọ ga-enwe ihe a? ọ mụ ji glove gbanye ga pịa kwawa kwa ihe m fọrọ ya. Nke ya maka ọ Ọ maka ya koi koi. Bịa, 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 biko. For example, Ya gosi agbagolite. Chai. A professional nurse. Yes. I'm preferred nurse. Nurse with certificate. Ọ bụrụ na ị Come na-ekwusi otu a. please. Ọ ike ya. Ike. Ike ka dị, okwu bụ dị ike. Dị ike Don't gbagolite. worry, it's not your ike, it's your money, your cash. Dr. Cash can do it for you. I know. Uncle, stop touching. After Uncle, stop touching. Oh, Biko, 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 biko.